Dancing and joy from the heart. The group and the friends go straight to the yes. The groom and the friends, probably they are on white. Yes. Into my life and make everything so interesting. Mashiri kukuna you a carry a matter forever.
mission in life. I'm grateful. Leader. Oye. Oye. Where she knew? I am that mic. That mic, yes. Sharp as not about your guy. I know the young guy. Okay. No. Okay. Okay. I was watching me. Okay. Okay. What's that tell you? No. Onye. Hello. Onye, look at. Onye. Look at. Yes. Onye. Let's come out. Now look at. No. Go down. Young Simon. I now say our best song, you're welcome. I now say our best song, you're welcome. Sorry, you guys should go so you can capture. Back, You guys should move back a bit. Please, let's move back. Let's give it a chance. Let's give it a chance. Don't be all this event you won't cover. No, I won't cover the page. Sorry, you can reduce the fan, please. It's working. Coming in. Auto ici. Dike idarama. Ikukoma.
Igwe kenekwa m. Ekene m dịkọ. Nana. Dịkọ na ndị iche ekene m unu. Igwe. Onye ọbụla zelu nke o chiri. Ekene m unu. Ada anyị nwanyị na nwa anyị nwoke na n'iru kịta. Oche ndị Igbo, oche na Amichi, ekene m. Onyinye na Chike na n'iru. Ọfọ anyị wee bụrụ Igwe. Ọfọ anyị wee bụrụ na di na nwunye ahụ na-anụ taa. Unu ga-anụ ya udo. Unu ga-anụta ya ogologo ndụ. Unu ga-anụta ya ịfụnanya. Ụba n'isi unu akpa. Unu ga-amụ nwoke. Ole unu chọrọ ya, Chukwu ga-enye ya unu. Unu ga-amụta nwanyị. Onye unu si wee chọọ ya, ọfa nwa. Tupu ya weta nwa a ga-enye unu ifu unu ga-eji wee chọọ ya. Nke kasị nke bụ n'udo. Nke ebe udo dị, sọsọ ebe ahụ ka ịfụnanya na-adị. Ọ nwekwa mgbe nwata feda ya na-adị. Kama na ọ dị, sọsọ unu na-amaghị edezi okwu ya. Akpọkwana ụmụ akpọkwana onye ọzọ. Akpọna friend. Ma a na ya n'ime ụlọ ahụ. Ma ya efukwana chi. Bọọ Igwe. Wesịrị ọya abalị unu. Ajọ mmadụ ayara afọ unu. Ọya anọsịkwa ya ọfa ayara afọ unu. Ife ọjọọ nọlụ n'iru na nọlụ n'azụ. Ọ nọlụ n'azụ na nọlụ n'iru. Ọ nọzi ya n'azụ na ọ n'iru na nọ n'etiti. Ọ nọ n'azụ na ọ n'etiti na ọ n'iru na nọlụ ya n'elu. Ọ bịa n'elu na nọlụ n'ala. O nwere mgbe ọ ya afọ unu. Aka unu ya akwụ ọtọ. Aka unu kwụrụ anọ ọtọ. Onye na-achụ unu nwe ada. Aka unu kwụrụ ọtọ. Onye unu na-achụ nwe ada. Ogologo ndụ unu. Nne unu na nna unu niile nọsi na-ebi ọfụma. Ekpere mbụ na unu na-ebikarị ọfụma karịa nne na nna unu. Ịfụnanya ya aka n'ime unu. Masị na Chukwu ya agọzi unu na mbụ. Tata bụ ezigbo ụbọchị. Ndị oyibo sị na ibe niile a n'ebe a bụ ndị a na-akpọ igwe ka ebe a na-asụ oke igwe ma ọgụ agụ oyibo. Ndị na-asụ Igbo wickedness ka a na-akpọ ọgọ witness. Ịbịa ndị witness. Anyị nọsịkwa ya. Mana ọsọ Chukwu bụ ya aka ebe. Yawa ga-eburu unu ụzọ elu ụlọ. Wee sị na Chukwu ya agọzi unu ebe unu. Igbo bụ Igbo ekene m unu. Wee chọzie ka anyị kpọọ nwanne anyị nwanyị. Reverend Sister Mrs. Iboko Odusote. Ọ bịazịa gọzikwa unu wee binye. Ekene m.